banyi ewu Igbo chụba fọsọ Igbo ka iwere obi nwanne na Igbo fuo na Chukwu Igbo niile ka m na-abịa Igbo chụba fọsọ Igbo ka iwere obi nwanne na Igbo fuo na Chukwu Ilo ndụ na Anambra Igbo fuo Ilo n'Imo steeti ye Igbo fuo Iro no 42 Igbo fuo Iro n'Ebonyi steeti ye Iro n'Abia steeti yo Igbo fuo na Igbo fu na Chukwu Igbo fuo Iro na Anambra Iro n'Imo steeti ye Iro no na 042 Iro n'Ebonyi steeti ye Iro n'Abia steeti Nani Igbo na Chukwu Ewele bi nwanne Imani chaka mebe Igbo niile na Igbo fu na Chukwu Nne tisafa n'ebe na kiti Igbo obi Igbo ịchaka ebe Igbo niile na Igbo fu na Chukwu Nne tisafa n'ebe na kiti ayo ayo amala seliwe ịchakike n'ebe okwu na-egbu m ibe okwu eziokwu ịma na onye nwere ntị ya nụrụ Igbo ka nwere obi nwanne maka anyị zara unu nne ntisa ife ntisa meela n'Igbo eliga siri kọlụ ife meela n'Igbo eliga ka anyị zelu nne ntisa ka udo echenụ ịma na okwu na-agwa Igbo bụ eziokwu ịma na onye nwere ntị ya nụrụ nje ị na-akpọ onwe gị nwafọ Igbo n'ịfụrụ Igbo n'anya mana gị na nwanne gị mekọ iwe omemisteki yo ịkpọrọ onye Abakeleke isi n'osi Nsụka n'ọbụ onye ime obodo nwanne wụcha ntị gị ọfụma na mụjitani wee bịa ya n'ihe onye si gị kwuo ịbalụchi ego onye ntisa adị Igbo chụba n'ọsọ ọkụ Igbo na onwe gị nwafọ Igbo n'ịfụrụ Igbo n'anya mana ifu onye Mbaise ibido wee kpalịba onwe ibido wee sitọba onye Mbaise batabeghị agwọ batabeghị ịpụrụ ụzọ chụba onye Mbaise tupu ịchụba agwọ ya nyi ụja ntị ọfụma ịchakike jitara ebe ha ya n'ihe onye si gị kwuo ịbalụchi ego onye ntisa adị Igbo chụba n'ọsọ ịchakike nọ n'ebe enyi kwesịrị ịbụ onye Igbo n'ịfụrụ Igbo n'anya ọ dịbụ onye Anambra onye kpatara ego oyibo isi n'ọgwụ ụlọọgwụ ego n'oji mmadụ wee tụọ ụtụ n'ọbụ ibe eji gbalụwa ya mere ụfọdụ akpata ego bịa dị ka ngwa gị ụcha ntị ọfụma na mụjitani bịa ya n'ihe onye si gị kwuo ngelebe ndị ịdalụchi ego ne onye ntisa adị Igbo chụba n'ọsọ ịchakike nọ n'ebe ndị Igbo banye Igbo ka iwere obi nwanne na Igbo fuo na Chukwu Igbo bụ Igbo ka na-agba Igbo chụba fọsọ Igbo ka iwere obi nwanne na Igbo fuo na Chukwu Iro na Anambra Iro n'Imo steeti ye Iro no na 042 Iro n'Ebonyi steeti ye Iro n'Abia steeti Anyị Igbo fu na Chukwu ewele bi nwanne Imani chaka mebe Igbo niile na Igbo fu na Chukwu
nne ntisa fa na-eme na nkịtị Igbo obi Igbo ịchakebe niile na-egofu na Chukwu nne ntisa fa na-eme na nkịtị ayo jelebe akulusa jelebe akulusa jelebe akulusa jelebe oyi ese amụwa ndị okenye anya okwu nne na nna ka na-agwa ndị okenye arụrụ ala ndị ọnọ n'ụlọ ọranya bụ egwu na-amụ n'ọgbụlị ezi unu ka mụ na-agwa ife nọ bụ sọsọ ị na-akọrọ ụmụ gị ife mere gị na Ebonyi steeti nke mere gị na Anambra nke mere gị na Enugu steeti na Abia steeti ihe mere gị n'Imo steeti ọkwa ka iwe tinye nkewa ụmụ gị wee sọrọba asọrọ ịmara ịbụ onye ntisa eziokwu gị ka mụ na-agwa ozugbo n'ike ịma na okwu na-agwa Igbo bụ eziokwu ịma na onye nwere ntị ya ntisa melụ n'ala Igbo ije dị siri ike alụlụ dị na nwunye n'ala Igbo ụfọdụ siri ike ewuo maka gịnị ndị okenye arụrụ ana karịa ụfọdụ na-agwa ụmụba aba chọrọ ọgọ ndị Ebonyi ọ chọrọ ọgọ ndị Enugu aba chọrọ ọgọ ndị Abịa ọ chọrọ ọgọ ndị Imo steeti a chọrọ ọgọ ndị Anambra ife ọ bụ nkewa oyinucha ntị ka m nwee ya na onye si gị kwuo ịbalụchi ego ọdị onye ntisa ala Igbo chụba n'ọsọ ịjadike nọ n'ebe ụfọdụ na-alụ kọmpini n'ala Igbo ụfọdụ bụ MPs ya na CEO outside ala Igbo mana ofufe ga-afa na-eme tupu fewe onye Igbo n'ọlụ ajụbanye ebe o si tupu fewe onye Igbo n'ọlụ ajụbanye steeti ya gezie ntị Igbo niile na Igbo ofu ka Igbo na Chukwu bikọzalụnụ ntisa ife ntisa na-ebute bụ nkewa ọ bụ ntisa na-ebute nwanne achụba nwanne ya nwanne ezebe nwanne ya nwanne akọkọbọ nwanne ya ntisa adọka ewuolorije ayoije ụfọdụ ndị Igbo na-agbafu nwanne ya ebido wee sụba alụfa asụsụ ndị ugwu asụsụ ndị ofe mmadụ ọkwa sọsọ ka ilie nwanne iwe wee nata ego nwanne na-ekwe ịtani n'ịcha kachi ịtani wee bịa ya na onye si gị kwuo ịbalụchi ego ọdị onye ntisa ala Igbo chụba n'ọsọ ịjadike nọ n'ebe ndị Igbo banye Igbo bụ Igbo ka na-agba iro na Anambra iro n'Imo steeti iro na Oforto iro na Ebonyi steeti iro na Abia steeti anyị ntabofu na Chukwu enwere obi nwanne ịmanịchaka n'ebe Igbo niile na-ebofu na Chukwu nne ntisa fa na-eme na nkịtị Igbo obi Igbo ịchakebe Igbo niile na-ebofu na Chukwu nne ntisa fa na-eme na nkịtị ka
mụ bụla ịgba kene ndị ọma jide ebube na mmadụ bụ na afịa zụrụ na mmadụ bụ na ife na-aga na onye nwere mmadụ ka onye nwere ego eziokwu ka m na-ekwue ka mụ bụla ịgba kene Chief Tochukwu Okafọ Ugonia n'Ogidi Chairman CEO Lintok Group of Companies yo Lintok Hotels Lintok Foundation Lintok Care onye bụla ebu n'obusigo Chief Tochukwu Okafọ ụtụ maka anyị je na Panama anyị kene mmiri ọma Chief Daniel Dixon mmiri ọma na Panama Chairman CEO Land Global Limited ọkụ nwere enwe ọjọmadị solusibe mmiri ọma na mekene gị Chief mmiri ọma na Panama odogwu ụtụ ịgbaka anyị jenu na ndị ọba enelụmụ GPRS ndị ọba niile ọkpọlọkpọlọ ya obi kụba n'odogwu ezi nwa ihe gbuo onye nwere ihe nwere ibe onye ịchaka na-ekene n'odogwu n'ime nwere ibe ezi oyi mele ọgọ gaba ọkpatozuru ọra na ọ bụ onye ego ifeobi na ihe gbuo obi kụba ma pụta ịgba ka anyị jenu n'Ekwulọbịa kenelu m adịresị ndị Ekwulọbịa niile ọ bụ onye ka mụ na-ekwu Mr. Joseph Ezokafọ Dowizaza onye nwere ya nwere ibe na mmadụ oke ji akarịsị iwe mere anyị nọzuo ọ bụ Chukwu ga-akwụ ya ụgwọ adresị ndị Ekwulọbịa Jowi kedu maka national anthem ndị ụkọ n'ime ọ bụ onye ga-abụ na-ekwu n'ụwa odogwu Mr. Cletus Orokwa ego na-efefe n'Igbo n'Umekene Chairman CEO Zen Apartment Tego Communication odogwu na omenwuli ibe tụọdị ego na-efefe mepụrụ ụmụ ogbenye pụta ịchaka ka anyị jee n'ụtụtụ anyị kene dọkịta ọkacha agụ na real estate odogwu oju na-emesara aka onye nwere onye welibe ọmadụ oge ndị aga n'obodo n'elu ụwa Chief Executive Officer Victoria Cresom Sodo ya na Netcomasio nwoke nọ mmewulife wachi na-emele joto ezomogodo joto anyị buru ịgbanwedo enelu m nwara ya ese jizizi na lulio ọ na-aka sida Chief Dr. Emeka Nwokonko Imani Chairman CEO Emikago Shipping Company Limited yo onye ọcha n'Igbokwali enwe Chairman 5-star record yo ọrụ nnene anaghị ezo na consider onye nwere gị nwelibe onye nwere ihe zayo anyị jee n'alụrio anyị kenife Dr. Henry Ike Ojigodemọgọ Mining Company ọkwa ịna-azụnye akasiki ime nwere ife ịmana ibute gosi gị jezi nwa merigbo ife n'ala ife ọyịmụ melọkọkabane n'ụwa ịmana isosibe ife n'ala ife ọnwa n'ala ife
ndị Igbo banyụ zelu ndị ntịsa ewu ala Igbo chụba ọsọ Igbo ka anyị nwere obi nwanne na Igbo fuo mechu Igbo niile ka m na-agba zelu ndị ntịsa ala Igbo chụba ọsọ Igbo ka anyị nwere obi nwanne na Igbo fuo mechu iro na Anambra iro n'Imo steeti iro na Oforto iro na Ebonyi steeti iro na Abia steeti anyị tabofu na Chukwu enwere obi nwanne ịmana ịchakala ebe Igbo niile na-ebofu na Chukwu ndị ntịsafa na-eme na nkịtị Igbo obi Igbo ịchaka ebe Igbo niile na-ebofu na Chukwu ndị ntịsafa na-eme na nkịtị ka anyị jee n'ọzọ bụrụ na-ekwusigo anyị kele Agbalaze odogwu Chief Kenneth Ifegud nwa mụtara na mma Agbalaze onye ka Chukwu dị izizi n'ọzọ bụrụ Chairman CEO Diamond Limited webụlebu ebusigowa Agbalaze ịmana iso na kalịsịa nwa onye bụrụ ebu n'obusigo Agbalaze onye ka Chukwu kalịsịa otu ịgba ka anyị jee n'ihe mgbasị ka anyị kene His Royal Majesty Eze Bukanu Nkwọ ihe nwanọf ihe mgbasị odozi obodo ihe mgbasị Eze Ugwumba Chairman CEO Soyi Eze ndị Igbo kisizi na Benin Republic odogwu the award-winning CEO Soyi nyaka mụ na-ekwu obodo kelego maka Dr. Ebukanu Nkwọ Chief Dr. Ivansi Chibuike ezi nwa mmetụ onyinye Chukwu nyere abatete kenere m amụrụ onye na-ego amụrụ onye na moni Chairman CEO from Maritime and Logistics ezigbo mmadụ dị na Igbo n'Olumekene amụrụ onye na-ego ọnụ onye amụrụ onye na-ego ka anyị bụrụ ịgbanwe jezie n'ọsụ bụrụ kenenu nwa ka nwa Tifilosius ike gwọnụ ezomọgọ n'ọsụ bụrụ Ebube Chukwu ụzọ ka izizi n'ọsụ bụrụ ọgaranya na-atụ egwu Chukwu ezi oyi mekene ojunu kemọgọ ojide onye nwanne ya n'onye nwere dị n'ogwere ife na mmadụ oge dị aga tụọ gị Ebube Chukwu nso Ebube Chukwu nso ka anyị bụrụ ịgbaje mgbidi ụmụ ekwe na mgbidi nwa nọ na South Korea ọ bụ onye ka mbụ na-ekwu Mr. Ugochukwu Chibuzor Collins Chairman CEO Chivera Ventures Limited nwata mmalụdozi akụmotos n'Olumekene ịchaka na-ekene onye nwere gị nwere mmadụ ọchịlị nwata mmalụdozi akụ ọchịlị kedu maka Ojifoni Jemogo ọ bụ onye ka mụ na-ekwu Prince Pelis okwu dịrị ogwu Ojifoni Jemogo n'ezi oyi mekene
Promise and hold furniture ezoghị gị na-emebe oji furniture mọkọ Prince Felix Okwudirogu oji furniture General Mojule mọkọ n'ọba Chibosa Okonkwo Odogwu General Eze n'ọba onye bụla ebu nwanne ma na obu sigo Chairman CEO AKG Staffing LLC na Chicago nnegwu mmadụ dị ka nnegwu alụsị na nkịta azụ ha onye nwere ibe na mmadụ nke dị kalịsị eze nne n'ọba Chief Emeka Chinwokwu Chairman CEO ABV Global Services Limited onye gbani nwere nwa mụtala na n'imo wechenye echichi wechizenye obi adada onye obi adada na n'imo do Imani chaka bebe Igbo niile na-egbofu na chukwu Nne tisafa na-eme na kiyo Igbo ichaka ebe Igbo niile na-egbofu na chukwu Nne tisafa na-eme na kiti Anyị denu wani ụmụ mba ndị agụ Anyị dene nwa mụtala mụta ọ bụ onye ka mụ na-ekwu Prince Jude Oscar Ugo Busu Ọchake onye manụ wani onye nwere ife Chairman CEO Ugo Busu Ọkọlik aka na-emebe moto Assaulted kedu nke ị na-achọ ezi oyi na nwere Ugo Busu Ọchake ọlọ́bọ̀dọ̀ gẹ́tì kágbági kínúlù na ntị mgbe nkwụsị na-ata egwu na mekene rọndọga nne melụ na na-eti egwu na-etisi egwu ike kelere m Panteka ike nga ọbụ eru ike necha ike n'elu m transfọma ndachina transfọma ndị agụta Chief Emeka Otigba Odogwu Kenere Motendo na-akọkwa ọgaranya na-atụ egwu Kenelu m Ifeanyi anyị akọkwa bili No Money Records nwa mụtala na mma ọnwadu mụọna Odogwu nwa gị bili akụ n'alisisi na ndewi n'onumekele osisi ọmapụrụ na nedo FIT oyilanga kedu maka obi ego na China obi nwere ego Mr. Okechukwu Kisili ezi nwa Chukwu keme nwagwata Fifia Motos eze Chimeleze Kizizi na nedo enere m ikuku ọma ikuku ego Chief Stanley Nicewind na-akọkwa Ikenelu Mobi abụrụ dike Kizizi n'Ọkịda Kenelu m Chief Eze Diamatu Odogwu na Disco Oil and Gas Limited Ide one of Aguleri Ide na Dubai Kenelu Makatakume Ensha Tiger Boss Kena Alusego n'Ọkịda Kenelu m Dọkperi Spanish Kingdom Apartment Obere nwane Magu Manicure and Pedicure Ezi nwa obodo ukwu onye ọmọnume kene Kenelu m Dr. Igwedo The Celebrity Doctor mmili na-ezo
Solola na Nando, Kenenok Ambassador, Ofoja Memenike, Chairman, Dixie Properties in Onumekene, Onyani Solusiba, Onye Welubi Wellington, Jedu Maka Splendid Furniture, Akweze Don, Lukunya Debie, Namadu Kedi Kalesia, Kenelamu Instigator, na PH #1. Ikene like Chico, Ojimote Mokodo, Wakochukwu Nnewi, Organizer Ilanga, Kenelamu Tiger, Obiafulego Nokida, Amadu Nokali Kali, Chukwu Gosi Beba, Goya Walu Madu Wele Noa. Ijadike na nebelu, ndị Igbo banyo, Igbo bụ Igbo ka na Iro na Anambra, Iro n'Imo Steeti, Iro na Rufọtu, Iro na Ebonyi Steeti, Iro na Abia Steeti, anyị tabofu na Chukwu. Ewela bi nwanne, Imani Chakamebe, Igbo bụ Igbo Ichakebe,